Obi n'igwe na helper. Okwute ahụ na-agba mmiri ọma. O nwere ihe na-agba ya mmiri. Beyonce, Nicki Minaj, 50 Cent. Chineke ga-enyere ya aka. G-Unit, you know G-Unit, huh? G-Unit. Yeah, they made those from Sutonu dị ngwọta. Young Thug, Tony Yayo. Man, the last time I think I have a beef with Tony Yayo. Wait, wait, wait. You know these people? They, no, they're my homies. I'm cool with them. You know Jay-Z, Somebody right? dey pour am You know Jay-Z, right? water. Of course, man. No, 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 I just signed contract with Jay-Z. Oh, wait, wait, wait. I mean, what happened? What are you talking about? Don't lie, don't die about people, right? You have some dollars. So dollars all over me. You know what I'm Oh, telling you you. just spend some dollars. Got me more days and we bring some dollars. Look at you, look at you. Man, this is. Wait, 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 turn around. Let me see something. This is what I. Okwute ahụ na-agba mmiri ọma. Seriously, with this. Sorry o, water touch you? I didn't know. Stop, stop, stop. Hello? What's wrong with you now? Sorry, my pikin wey dey abroad na dey come. Na the light dey come. Hey! No talk too much. Hello, the light nne m. Hello, the light Billy. NG Billy nwa ọma. Hey! Stop this thing now. Stop this thing. What is the meaning of this? Oga Muna Muna comot here na Muna comot here. This place is resemble na garden of Eden. Come out from here. Useless people. Every day give them down na bash. You only lie lie, you don lie here, lie here. So the grass no dey gree grow here again. Give Rashimere foundation. You dey do, you dey talk with Jay-Z, you dey talk with Muzi. Amusement park dey kwe gị ọnụ. Afọ ke nwa agbọghọ ọcha. Ebe ọbụla atụrụ asị enweta gị, you like lies than truth. No, come and do love. Nga yiri garden of Eden where Adam and Eve chop fruit eye open. Ishigbukwa ego. No, bịa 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 mee love. Under the here you go under the canopy of God. PP. Eh, una think say I be old man. Wetin una know I have times four. Useless of the children of our days. Let nne m ị nara na call na-enweghị onye kpọrọ gị. Kpọrọ gị. Ee, nwoke tọgbuo onwe. Come again o. Water is life. Gaa n'orimiri Bethsaida. When cripple fall into osimiri Bethsaida, they were made whole. Two of you, mmiri mesụ ụnụ na ahụ.